8 p.m. as we discuss the will submitted to God. WhatsApp 0706-862-1516 for more information. Young Ladies Club, YLC, where we inspire. Do you know that birds find shelter during the rain? Only the eagle flies above the clouds to eat the rain. Truly, the eagle is an extraordinary bird. It has become a symbol of strength, grace, and excellence. We have eagles of our time, people who have distinguished themselves in their field of endeavor and have excelled in life by the grace of God. Their story would inspire you to go further and reach higher. So, join us on Eagles every Sunday, 7 to 8 p.m. and repeat on Tuesdays, 5 to 6 p.m. on Solid 100.9 FM. And you have the power in you to fly like an eagle too. Eagles is brought to you by Coping Group. Coping Group, building lives and structures. I believe I can fly. I believe I can touch the sky. I think about it every night. Here is a list of excuses that will no longer be accepted. I beg, give me your hotspot. I want my data, but this one too much. Please, could you put your Wi-Fi on? I'm out of data and the recharge card seller has closed. Oh, I would have recharged though, but I can't find my wallet. Please, I've got cramps and I can't get up. Can you share your hotspots? Oh no! Don't know where my internet token is, and I need to quickly buy data. Please, could you share your hotspot till I find it? Hey, Jumbo, I will buy data without recharge card seller and never get changed. How would you? Now there's really no excuse to ever be out of data with no borrow data. Dial star 321# to borrow data now and pay later. I beg, let's share your hotspots. This rain hard. Make thunder no go fireman. The largest data network, Glow, grandmasters of data. We all know that God sees and knows everything. Following His instructions and asking Him for guidance in every step we take is the only wise option. It is not easy. Sometimes His instructions don't make sense. Join YLC Nigeria on Solid 100.9 FM this Thursday, August 13th at 8 p.m. as we discuss the will submitted to God. WhatsApp 0706-862-1516 for more information. Young Ladies Club, YLC, where we inspire. Nke bezokwu bụ na ọ nọ n'isiokwu anyị ihe dị ezigbo mkpa nnọọ chicken and classic seasoning powder. The ingredient they take make isiokwu anyị natural by nature. isiokwu dị ezigbo mkpa nnọọ ọ bụghị ihe black and white pepper, ọ bụghị ihe anyị ga parsley, mushroom, coriander, and plenty more. ọ ihe bara uru na a ga-ekwu maka ya ọ bụghị ihe eji obere ekwu na ghọta unu ga-eji anyị nwa jaya obi anyị na-aga new no seasoning powder, natural by ingredients, bamba by flavor. Nai mobile pure batana eltino obodo ga di behuke maka na otutu ihe rita treju bara na nai mobile mega millions promo iri mali tolu gerita otu de naira ụbọchị n'ime ụbọchị rita olu maka bo gerita smartphone na wo ọbụla kwa ụbọchị onye kacha ọkpọrọbụ 10 million naira sokwa na ya isi na kwasị mkpọpọ nwanne m enwere anụ ụra ọ bụrụ na isogị n'ọwa igbo bụ na mobile ka m nweta line ọhụrụ na mobile ka ugbu a tinye nde kwuru nde ego na ekwentị smartphone anyị ga-etisa ga-arụ n'elu ya anyị ga-enye gị 1 gigabyte n'oge okwu 500 naira ozugbo ọgwụbeghị otu 100% data bonus n'otu afọ gbam sokwa na ya bụrụ egwu maka na puku mmadụ anọ ga-erita ekwentị smartphone iri mmalite ọ na-erita otu nde naira n'otu ngwanụ recharge ya naira abụọ maọbụ karịa n'ekwentị na mobile gị ka ị na-erite oke onyinye na-aga 9 mobile. You didn't do Chiabatako talent. Who go on and banye na Kofu na Ngalaba Solid 100.9 FM. Afambo, Odokuna. Yo, Edoche. Ka ọ banye bụ ebe anyị na-eme mkparịta ụka ka o si emetụta anyị n'ebe dị iche iche. Ya bụ na mkpọkpata bataba ozugbo biko cherenụ ka ọ banye nde bataba n'oche ị chọrọ ịnọ n'akwa ka ya nọ n'oche
Obegu, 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 Imasi Igbo, Ọchadakwa o. Nwanne ka kwụrụ ihe na mmanya. Omi arama, onye sọba wee si ihe, na arama n'ọmadụ ọzọ baadị ya. Ọ dị mma, anyị abatago kpọmkwem n'oge ka ọ banye na ka ọ pụọ. A ga-agbapụ ya ọsọ dịka oge si ugbu a. Ọcha TK anọgoro ebe Ọcha TK ekene ndị Igbo. Igbo bụ Igbo, Igbo bụ nze m ọzọ, Igbo bụ Ọcha TK omume ekene m. Ajị m ohere na anabata na ka ọ banye na ka ọ pụọ, mana Maazị Tizian ga-eme n'obi ụtọ. Ka anyị gbapụ ọsọ, isiokwu wee bụrụ tata ije n'obodo dị iche iche n'ala Igbo. Ihe ga-afụkarị bụ ebe ndị ji ego na-alụ ụlọ ebe a na-ekobiri na-ehi na nkwari na ọṅụṅụ, ebe a na-emegasị ụmụ ọhụụ na ịmalitara ihe. Ọbịa juru ebe niile. Anyị wee na-achọ ịma tata uru ọ bara ịrụ ụlọ ọrụ ebe a na-alụpụta ihe bara uru, a na-arụpụta ngwaahịa dị iche iche. Uru ọ bara karịa ịrụ ebe ahụ ụlọ nkwari na ọṅụṅụ. Ọ bụ ya bụ ihe ọtachi mana Ọcha TK ga na-akọwa. Mana nke mbụ, Ọcha TK a ga-akpapụ ọsọ ozugbo ozugbo. Ebidogolu ịkọpụta ihe a dịka o kwesịrị na ịchafụ ịchafụ. Ya bụ isiokwu a, kọwaa ya ọfụma dịka m si kwuo. Gịnị ebudo ụlọ ọrụ na-abịakwube? Ụlọ ọrụ onweghị ihe ọzọ na-abụ ụlọ ọrụ na mana ndị bekee kpọrọ ya factory. Onweghị ihe ọzọ bụ ụlọ ọrụ ebe ọzọ a na-akpọ indọstrị. Nke a dịkwa iche maka na họteelụ a dịkwa ka họteelụ indọstrị. Mana factory ka anyị na-ekwu maka. Ụlọ ọrụ wee bụrụ ebe ọwụ ụlọ arụrụ ma ọ bụ ụlọ ndị arụkọtara ọnụ maka imepụta ma ọ bụ ikepụta ngwaọrụ, ngwaahịa na ngwongwo na ngwongwo eji enyere ndụ aka. Ya bụ na ụlọ ọbụla arụrụ maka iji na-ekepụta ma ọ bụ na-emepụta ihe ndị eji enyere ndụ aka, ụlọ dị ụtọ aka na-agba ụlọ ọrụ. Abịakwa na nke bụ ụlọ oriri na nkwari, ụmụ bekee kpọrọ hotels. Ụlọ oriri na nkwari bụ ụlọ arụrụ nye ndị na-eme njem ma ọ bụ ndị bịara ileta obodo ka ha mara ka obodo si dị. Ụlọ arụrụ iji nnabata ha, ụlọ arụrụ eji mere ebe ha ga na-ezu ike, ebe ha ga na-ahụ ihe ha na-eri, ma ọwụ na ha gachaa ihe ha na-aga. Tụmadị onye si ebe a na-aga ihe dị ka obodo Lagos, o nwere ike o ruo na Ibadan, ana m ama atụ, ọ kwụsị nke ka o hie ụra ụtụtụ ruo ka o bidokwa njem ya. Ụlọ ahụ arụrụ ya bụ onye njem, ọ ga-abịa hie ụra chifo, ọ gakwa ebe ọ na-aga. Ebe ahụ a ga-abịa nabata ya onye ọbịa, ndị bịara ileta obodo ka ha mara ka obodo si adị. Ndị batara n'obodo, ha bịara ịrụ ọrụ mana ha agaghị egbu oge, ma ọ bụ ndị bịara na-enweghị ụmụnne ebe ha ga-eyi eyi ebe ha ndị ọbịa ndị njem. Ọ dị ma gịnị bụzi ihe o jide mkpa karịsịa na anyị ga-ewu ụlọ ọrụ n'ala Igbo karịa ụlọ nkwari na ọṅụṅụ dịka izu kwuo Igbo? Nke mbụ bụ na ọ bụrụ na enwee ụlọ ọrụ karịa ụlọ oriri na nkwari n'ala Igbo, nke mbụ bụ na ọ ga-eme ka ọrụ dịwanye. Maka na ị na-anya n'ala Igbo taa, ị ga-ahụ na ọtụtụ ndị Igbo abịa na obodo Naijiria, onwero ndị ka ndị Igbo agụ akwụkwọ. Onwero ndị ka ndị Igbo agụ akwụkwọ n'obodo Naijiria. Onwero ndị ka ndị Igbo agụ akwụkwọ. Ndị ọzọ dịkwa onwero ndị anasị gị ndị asị gị na onwero ndị nsị gị onwero ndị ka ndị Igbo agụ akwụkwọ. Ọcha TK Nigeria Bureau of Statistics, go and gaa tinye anya na ya, gaa were aka gị chọọ imecha gaa n'iru. Mana ndị ọzọ na-agụ ndị ọzọ na-agụsi ike, mana ndị Igbo wụ ọka ibe ma abịa n'ịgụ akwụkwọ. Ndị Igbo gụchazie akwụkwọ ahụ, ọrụ adịghị. Gịnị mere na ọrụ adịghị? Onye gụrụ ihe gbasara ihe eji aka eme, injiniarịn, ịrụpụta ihe, ikepụta ihe, ọ gụcha ya, o nwere ebe ọ ga-eme ihe ọ gụrụ. Ma ọ bụ isi n'ala Igbo pụọ gawa n'obodo ndị ọzọ, o mega ọ gawa Canada,
omiko jebe Lagos, omiko gaba America. N'agbanyeghị na ndị Igbo kachasị elekwa ụmụ afịa niile mana ọ bụrụ na anyị nwere ọtụtụ ụlọ ọrụ ebe ha bara ụba n'ala Igbo, onye pụta ọbanye na ofu rụgba ọrụ adị. Nke a bụ ofu ihe mere anyị ji si na ọ dị mkpa na anyị ka nwee ụlọ ọrụ karịa ụlọ oriri na nkwari. Ọzọ abụrụ na mgbe ahụ ọrụ bịara dị, ego ga-abawanye ụba, maka na ịkwụ onye ahụ ụgwọ ọrụ ọ rụrụ n'ọnwa, ego ahụ kwa n'ala Igbo ka ọ ga-ejikwa ya gotekwa ihe ndị ọzọ ọ chọrọ. Mgbe ahụ akụ na ụba ga-adị n'ala Igbo a na-abawanye ụba. Ihe ahụ ihe ọzọkwa anyị ji sị na ọ dị mkpa eme gịnị ka nwee ụlọ ọrụ karịa ụlọ oriri na nkwari. Ọzọ abụrụ na ọ bụrụ na enwe ụlọ oriri na nkwari, ọ ga-eme na ụmụ ntorobịa anyị agaghị na-ahapụ ala Igbo na-aga ebe ndị ọzọ, maka na ihe ha na-achọ n'uko elu ga-adị n'uko ala. Ịghọtago? Mgbe ahụ ihe ha na-achọ n'uko elu dị n'uko ala, o nweghị isi na ha ga-agaba n'uko elu. Mgbe ahụ ọrụ dị n'ala Igbo, ọ ga-eme na ha ga-anọzi n'ala Igbo. Ụmụ ntorobịa anyị agaghị ahapụ obodo anyị na-apụ na-aga ebe ndị ọzọ. Nke ikpeazụ abụrụ na ihe ọzọ anyị ji na-ekwu na anyị chọrọ ka nwee ụlọ ọrụ ebe a na-arụpụtagasị ihe karịa ụlọ oriri na nkwari bụ na ọ bụrụ na ọ dị, anyị agaghị ewere ntụkwasị obi anyị tinye n'obodo ndị ọzọ ịrụcha ihe bunye anyị. Ịghọtago? Maka na onye Igbo chọghị ịrụzi ụgbọala ya taa, ọ ga-eche ka esi China wedatara ya ihe ọ ga-eji rụzie ụgbọala ọ na-aga n'ala Igbo. Mana ọ bụrụ na anyị nwere obodo ọzọ, ịghọtago, mana ọ bụrụ na anyị nwere ụmụ ụlọ ọrụ ndị na-arụpụtagasị ihe ndị a n'ala Igbo, anyị agaghị atụkwasịzi obi anyị n'obodo ndị a mgbe ọla ha ji zitere anyị na-ego anyị anyị were eme ihe anyị chọrọ, anyị were ahịa. Mba, ọ ya mere ihe ndị dị otu ahụ ihe mere anyị ga-asị na ọ dị mkpa na anyị ga-aka nwee ụlọ ọrụ dịgasị iche iche n'ala Igbo karịa ụlọ oriri na nkwari. Nke a bụ ihe eji si na ọ dị mkpa. Abịazie na ya, kedụzi uru ewesị ụmụ ihe a niile? O kwesịrị na ịkwugo na ịrụtatakwara aka na ụmụ ihe dịka uru, mana n'uru kpọmkwem abịarụsịa ụmụ ihe a niile ha bụzie n'ọkwari na ọnwụ bịa na-arụzi sọsọ ebe a na ma ọ bụ ụlọ ebe ọrụ a na-arụpụta ihe karịsịa, kedu uru ọ ga-abara anyị? Kedu uru ọ ga-abara karịsịa ụlọ nkwari? Maka na ebe a esikwa ebe n'ụlọ oriri na nwa akpata ego, maka na ihe niile a bụ ebe a ga-esi kpata ego. Ilekwa n'anya fụ na ụfọdụ na-arụkwa n'ụlọ ọrụ ebe nkwari na ọnwụ a na-anapụta ndị mana mmadụ one ka ụlọ oriri na nkwari ga-enye ọrụ? Ọ ya ka m ji chọọ n'ịma uru ọ gbaziri na-arụrụ ụlọ ebe a ga na-arụpụta ihe. Uru nke mbụ ọ ga-aba bụ na ọ ga-eme ka ọchịchị ime obodo, ọchịchị steeti, ọchịchị etiti, ọ ga-eme ka ha nweta ego karịa otu ha si enweta na mbụ. Maka na o nwere ha na-akpọ IGR n'olu bekee, ya bụ ego obodo nwetara n'onwe ha site n'ihe dị n'obodo ha, internally generated revenue. Ego ndị obodo na-akpata site n'ụtụ isi dị n'obodo, ihe dị n'obodo ha. Ụtụ isi bụ tax, mana o sokwa na maka na onye na-arụ ọrụ ebe a ga na-akwụ ụtụ isi, ụlọ ọrụ n'onwe ha ga na-akwụkwa nke ha. Ya bụ ọ ga-eme ka obodo na-enwetakwa ego site n'ihe dị n'obodo ha. Nke a bụ mbụ. Ọzọ awụrụ na ọ ga-aka enye ọrụ karịa ụlọ oriri na nkwari. Dịka mgbe ị na-ekwu na esi na ọ nwere ndị na-arụkwa ọrụ na ụlọ ụmụ ụlọ, anyị mana ụlọ oriri na nkwari nye mmadụ 10 ọrụ. Ị mara na ebe nwegasị ụlọ ọrụ ga-enye mmadụ 100 ọrụ, maka na ihe eji ruo ebe ahụ bụ maka ịrụ ọrụ, ịrụpụta ihe. Ịghọtago? Ọzọ awụrụkwa na ọ bụrụ na anyị nwee ụlọ ọrụ karịsịa ụlọ ụmụ oriri na nkwari ya, ọ ga-eme na ndị be anyị ọ ga-ebelata ụfọdụ ihe dịgasị iche iche tụmadị n'ebe ụmụ ntorobịa nọ. Maka na kama onye ntorobịa ga-ebiliga chebe otu ọ ga-esi ga ṅụọ Igbo, jee ṅụrụtụ ụmụ ihe ṅụrụtụ, ga ṅụọ kaị, o cheta na ọkụkwa elekere 7 n'ụtụtụ na o nwere ebe ọ na-aga ọrụ. Ya bụ ọ ga-ebenata oriri. Kama sị gị ogologo abụrụ ajọ ife, kama na ọ ga-ebenata anaghị ekwu na ọ ga-ebenata origo nwa obele, mana origo abụrụ ajọ ife, kama na ọ ga-ebenata ụmụ ajọ ihe dị iche iche dịka ụmụ mpụ na-arụ ala na-enweghị isi n'ọdụ, ụmụ izu ori, ụmụ isechara ụmụ ife osise, ụmụ imebi ihe n'obodo.
mmadụ ịnọ nkịtị nke ga-eme na a ga-eziri ya gaa mere ihe ebe a na-eme ndọrọ ndọrọ ọchịchị ụmụ ihe ndị a maka na onye nwere ihe ọ na-arụ agaghị aga sonyere n'ụmụ ihe ndị ahụ ọ bụrụkwa otu uru ọzọ dị na inwe ụlọ ọrụ karịa ụlọ oriri na nkwari. Ọ dị mma ikwuchana ya wee na-aga ebe uru dị ile ayazichie enweke ga-afọ awọm dị na ụlọ ebe a na-arụpụta ihe karịa ebe a na-abịa ezu ike na ụlọ oriri na gịnị ewe awọm dị ya cha maazị jisi agaghị ajụjụ jụrụ o nwere ihe kwere esi na ebe ọ bụla uru dị na-anya ọfụma a ga-ahụkwana ọghọm dị ya ọghọm dị na ya ọghọm nke mbụ dị na ya bụ na ọ bụrụ na abịa nwee ụlọ ebe a na-arụpụtagasị ihe ụlọ ọrụ karịa ọrụ ebu ibu karịsị ụlọ ụmụ oriri na nkwari ndị a ị ga-ahụ na nke mbụ ọ ga-eme ka ndụ ndị ahụ nọ n'obodo ahụ ga-enwe ka ọ ga-esi dị ha ga-abụ ndị mgbe ọrịa ahụ ha onye ọbụla jisie ike kwechiri origo aka ha dị maka na izikwe mana ikwuru maka wee rụsi aka maka na ịbụ eze origo na-ekwuzi na origo adịghị ibe ị na-ekwu na origo ama bụzi ndị mmadụ afụchikọsị ihu onye na-akpata ego a na-afụchikọ maka ịkpatacha ego ifere ebe ị ga-eri ya ka ịkwadisi ebe gị mgbe a sị na onye gba bọọlụ ọracha oroma arụtụ n'ọrụ ezu onye ike ọ ga-eme na ndo ebe a ga na-erizi ma arụcha n'anwụ nsogbu mgbe ahụ nsogbu adịghị ọtago ọsọsọ ebe a na-alụ ụdị ebe ndo dị asọ anwụ ịnọkọta n'anwụ nwanne dịka eze origo ihe ọzọ nwekwa na ọ bụrụ na enwe sọnsọ ụlọ ebe a na-arụpụtagasị ihe karịa ụlọ oriri na nkwari ya ọzọ bụ na ọ ga-eme ka ndị njem a na ndị ọbịa na-abịa n'obodo a ka ha mara ka obodo a si ebi ndụ ka ha mara ka ha gaghị ahụ ebe ha ga-anọ mgbe ahụ ha agba ọsọ nwa obere ego ahụ ọchịchị obodo ahụ na-enweta ụmụ ọchịchị ime obodo a na ọchịchị steeti na-enwetakwa n'akụkụ nke ahụ agaghị adịzi ọzọ bụrụ na ụmụ anwụrụ ọkụ na-apụta n'ụlọ ndị a ụmụ ụlọ ọrụ ndị a gasị ọ na-enye obodo nsogbu ọ na-enye gburugburu anyị nsogbu nke bụ na ọ bụrụ na enwezie ụdị ụlọ ndị a karịa ị ga-ahụ na arụ ga-ebido yawa ọtụtụ ndị mmadụ dịka anyị gaa n'obodo ụmụ obodo ndị eji maka ịrụpụta ihe mana dịka China asị gị na ikuku ha ebe ahụ na ọ dịchakwa mma o ejusi onwe gị ọ bụrụ na ikuku mmadụ na-ekuru adịchaghị ya mma n'ahụ ka ịgwa n'isi na onye ahụ na ebe ahụ ọ na-akpata ego mana ego ahụ ọ na-akpata ga na-alakwa n'ụlọ ọgwụ maka na ikuku ọ na-ekuru na-enye ya nsogbu n'ahụ bụ nsogbu nyere onwe ya ebe ka ikuku si n'ụlọ ọrụ a niile na-apụtagasị anwụrụ ọkụ na-apụtagasị na-abanye n'ikuku ọ ya wụ ihe anyị na-ekwu ya bụ na ọ na-emebiri anyị gburugburu anyị na-emebiri anyị ikuku na-emebiri anyị ma mmiri ma ihe ndị ọzọ maka o nwere ịba na ụlọ ọrụ dị iche iche anyị nwere ụlọ ọrụ ndị ihe ha kacha arụ igwupụta mmanụ ị gaa n'obodo ndị ahụ ebe ahụ ha si egwupụta mmanụ ndị obodo ahụ na-agwa gị na mmiri ha anaghị akọtalizi azụ nkewa ji mee mmiri ọṅụṅụ adịrọzi ọ bụrụ maka gịnị na mmanụ ahụ na ihe ndị ọzọ ha na-abanye na mmiri ma ebe a na-akọ ugbo ala enweghị ihe ọ na-amịtazi maka na mmanụ emerụchago ebe ahụ niile ọ bụrụkwa ofu nsogbu ọzọ ofu ọghọm ọzọ dịkwa na ya ihe ọzọ abụrụkwa na enwekwa ya bụ ụlọ ọrụ o nwekwara ndị ahụ ya bụ ụlọ ọrụ ga-arụzi obere echi nyere mmadụ ibe ha ọ bụ olu ọchachi keeki na-ekwu uru ọ bara na a ga-rụọ ụlọ ọrụ a na-arụpụtagasị karama ngwa ahịa dị iche iche ihe ebe a na-arụpụta ihe na-eji enyere ndụ aka na ihe ndị ọzọ ịbịa fụ na alụrụ ya n'ala Igbo karịa ụlọ nkwari na ọṅụṅụ duzie ebe niile ugbu a ajụjụ m wee bụziri ugbu a ọchachi ike ezi ihe a ga-eme ebe ije n'obodo dị iche iche na Naịjirịa mana obodo ndị ọzọ ịfụ na ewere ndị ọgaranya ndị Igbo ha ji ego gịnị ka a ga-emezi wee mee ka ha wetata ka uche ha na-anata ụlọ bịa rụgbazi ụmụ ibu ọrụ a ebe ọ dị mkpa nke ukwuu bịa rụgbazi ụlọ ebe a ga na-emepụta ihe kedu ka a ga-esi dọta mmụọ ha dọta n'ala Igbo ka ha bịa mebe ewu n'ala Igbo
kachasị ndị aka ji akwa nọgasị n'obodo ndị ọzọ na-alụrụ ndị ọzọ na-ebipụrụ ndị ọzọ obodo ha. Ihe anyị ga-eme enweghị ihe ọzọ na-abụ ime ihe obodo ndị ahụ ha na ebe a na-emepe na-eme ya wụrụ gịnị imepụtagasị ụmụ iwu ga-akwado ndị mmadụ ịbata be ha bịa hiwe ụmụ ụlọ ọrụ ndị a, maka na o nwere ike ịga n'obodo ahụ na-asị ha nọ na-emepe iwu obodo ahụ na-enyere ndị na-ehiwe ụlọ ọrụ aka site n'ibere ha ego a na-akwụ n'ụtụ isi inye ha nkwado dị aṅaa nke ga-eme na ha ga-arụ ya bụ ihe ebe ahụ. Mana ọ bụrụ na abịazi ebe ha wụ ala Igbo ịhụ na ụdị iwu ndị ahụ agaghị inweta ala ebe a ga-arụ ya, mana ibezi na ala Igbo ịhụ na ya ụdị iwu ndị ahụ na-akwado mmadụ ịbịa hiwe ụmụ ụlọ ọrụ adịghị n'ala Igbo. Mmadụ agaghị na-ahapụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agwụ, mba, onwe onye ga-ahụ ihe dị mma sị na mba ahụ ka ọ gawa ebe nke dị njọ dị. Ya bụ na ndị ọchịchị ime obodo na ndị ọchịchị steeti ga-agbalị wepụtagasị ụmụ iwu nke ga na-enye nkwado maka ndị aka ji akụ tụmadị ndị Igbo be anyị ịbata ebe a bịa hiwegasị ya ụmụ ụlọ ọrụ ndị a. Ọ dị mma, ndị ntorobịa na ebe niile wee na-eme dịka si eme n'ikwuola ụfọdụ wee na oringo na-eme, mana ọ bịa hibecha ụmụ ihe a ọ ga-enye aka ụmụaka ya na-achọ ọrụ egwụsị akwụkwọ na-achọgharị ọrụ ọ ga-enye aka ịfụ na ewetara ọrụ na ụmụ Igbo wetagodoro ọrụ kama ha ga na-agbafu ụfọdụ kịta agwụsị akwụkwọ onye ọ ga na-achọ bụ na ya na-achọ akwụkwọ a ga-ejije obodo ndị ọzọ ma ọ bụ pụọ n'obodo ndị ọzọ. Ụlọ ọrụ a alụsa ya nwere ike inye aka dọghachite ụmụaka ya mgbe ihe ọrụ anọ na be anyị na-arụta ihe ndị Maazị Chizi, ihe a gbara aka ejighị enyo ele ya. Nke bụ eziokwu bụ na ọnwụ na ihe ị na-agara obodo onye ọzọ ịchọ dị na be gị, ị gaghị ebili gaa n'obodo onye ọzọ, maka na ị gagodi n'obodo onye ọzọ ị ga-emefugide ego gaa ebe ahụ iru ebe ahụ ekwu ugwu ụlọ mee ihe ndị ọzọ. Ihe m na-ekwu abụrụ gịnị, ọ bụrụ na ha iwegasịa ụmụ ụlọ ọrụ ndị a n'ala Igbo, o kwere m nghọta na ụmụ Igbo tụmadị ndị ntorobịa agaghị anọkọta bilie ebe a si ebe a pụọ ebe ọrụ dị pụọ gawa ebe ọzọ ọrụ na-adịghị ga ịchọ ọrụ, mba, ọ ga-ekwe omume nọrọ be anyị. Ọ dị mma, kezi ndụmọdụ ị ga-enye ndị ọchịchị ala Igbo dị iche iche na-eji fụ na enyere aka wee mee gbaa ndị niile uche ha na n'ịbịarụ ọrụ ebe a na-arụpụta ihe n'ala Igbo. Ala Igbo bụrụ ala mgbe ọ ga-abụ a na-emepụta ihe dị iche iche, ọ bụrụ na ọrụ dị iche iche ihe ọbụla ị chọrọ kama a ga-eji egbe na-anabata ndị ma na-eweta ihe ọzọ, ọ bụrụ na ala Igbo ka a ga-eweta na nkekekedu mbọ ma ọ bụ ihe ndụmọdụ ị ga-enye ndị na-achị ala Igbo dị iche iche ha mee ka o wee dị mfe ihibezie ụlọ ọrụ a. Ị ga-ebe ya nkenke maka na oge eruo n'oge anyị na ndị EDC ga-ejikwara afọ na Oriakụ Patience Ezeagụ ọ batago. Maazị Chizi, ọ nweghị ndụmọdụ ọzọ m ga-enye ndị ọchịchị tụmadị ndị na-achị ala Igbo na-awụghị na ha mara ihe ahụ ndị obodo ahụ na-eme mere na ndị be anyị bụ ndị aka ji akụ ji aga ebe ahụ ehiwe ụlọ ọrụ ha mekwere anyị ihe ahụ n'ala Igbo. Ya bụ na ihe ndị dị ka ibelata ụtụ isi ndị bịara hiwere gị ụlọ ọrụ ịma na ị gaghị emeli o nwezi onye bịara mee ya belata n'ihi ụtụ isi ka ọ hụ uru ọ na-erite ya bụ ihe ọzọ gbaa mbọ mee na ọkụ ga na-adị maka ya chọrọ ọkụ maka Oriakụ Patience batara nọ ndị EDC ndị ọchịchị gbaa mbọ ha na ndị EDC hụ na ọkụ ga na-adị maka na ọkụ ka eji arụpụta ihe a na-arụ. Ọwụ onye ga-arụacha ụlọ ọrụ ọ bịa gbawa dizel mere ka mefuekwa ego ọzọ. Ihe ọzọ abụrụ ihe ndị dị ka ụzọ, ha gbaa mbọ hụ na ha tinyegasịrị ụzọ, gbaa mbọ hụ na ha tinyegasịrị ahịa ndị nke dị adị ha rụọ ya ọfụma. Ọ ya bụ ihe m nwere ikwu. Daalụ, ọ bụrụ ọchata ike ka ị nụrụ ịkwuru okwu uru ọ bara na anyị ga-rụgbasa ụlọ ọrụ a na-arụpụta ihe na-arụpụta ụmụ akaramangwa eji eri ndị ọzọ otu a ndị Igbo na-eji na-atụbata ka ha tụpụba na-ebu ngwa ahịa anyị na-ejezi obodo ọzọ na-ele ndị obodo ndị ọzọ na-azụrụ ihe anyị akụ na ụba dịka isi kwa ụtụ ise ndị ọchịchị wee ego a ga-eji na-arụgasị ụzọ na-alụ ihe ndị ọzọ. Ọ ya ka ikwu kama a ga na-arụzi ụlọ nkwari na ọrụ ka origo karịsịa
nke mere na ọchata ike chiziri echichi Oringo eze Oringo ọ dịkwa ka ọ gị chiri nke a ọdị ma asị na atụrụ ma nwere atụrụ ofesi ka ihe mgbe anụ n'ụwa ya olu ọchata ike ekelela ha dịrị gị mma ọdị ma anyị ga-ebuara ọnọdụ ugbu a banyeze n'oge anyị na EEDC ka anyị kwubezie otu ọkụ ga-esi wee na-adị abụ m Chizi anyị na Enugu Electricity Distribution Company, EEDC, wishes to remind her esteemed customers that electricity bill for this month, which is for energy used last month, is out. EEDC appeals to her esteemed customers to please pay their bill to avoid disconnection and to enable EEDC serve you better. They urge all those owing arrears to please pay in something to reduce their bill when paying the new bill. Avoid energy theft of all sorts and report anyone stealing energy in your neighborhood on 084 700 110. Avoid tampering with your meters or any sort of bypass, as this will attract a fine of 50,000 naira plus additional charges. Please pay your bill, as EEDC is committed to providing improved services to their customers. This message is from the Enugu Electricity Distribution Company, EEDC. Please spread the message to your neighbors. EEDC, power to the southeast. Onye nwoke ọwụghị ụjọ anyị abatago kpọmkwem n'oge anyị na ndị EEDC ji akparị ụbụbọ a na-ekwu ka ọkụ ga-esi wee dị mma na-agwụ n'ala anyị. Oriakụ nwanyị mara mma si na ngalaba mgbasa ozi nke EEDC abatago, ya bụ Patience Ezeagụ. Ịdakọrọ anyị uru ọ bara ịkwụ ụgwọ ọkụ. Ụfọdụ ga-agba akaebe na ọkụ adịbago n'ogbe ha. Otu a ndị EEDC gbara mbọ wee na-enye ndị ụfọdụ ọkụ ugbu a. Ọ ga-akọziri anyị na ha na-agbalị na gị ọrụ gị onwe gị kwesịrị ime bụ ịkwụ n'ụgwọ, mkpa ọ dị ịkwụ ụgwọ ka anyị na-ekwu maka ya n'ụbọchị nke taa. Asa nwanyị Oriakụ Patience ekelela m, ya gaziere gị. Ya gazikwara gị nwanne m, gazikwara Igbo bụ Igbo, ndị ọma na-ege anyị ntị ma ndị adịghị ege anyị ntị. Anyị na-ekene ha niile na-asị unu ndewonu, ya mara unu mma. Tupu ịbata ebe anyị na-akọwara anyị na eje n'ogbe ụfọdụ na ọkụ na-adịzi, mana ọ na-afịara ndị ụfọdụ ahụ ịkwụ ụgwọ ọkụ. Kedu ihe ị ga-ekwu gbasara nke? Ndewo. Ịma na ọchata ike kwuwere wee kpọnye afa nsị a na ozu egbu onye ka rụrụ aka nsị a na ozu egbu onye ka rụrụ aka. Ọhịa mbụ n'uche mụ na ndị kọstọmas anyị ga-akpa ka ọ bịakwa bịa rụtụ aka, wee sị ya na ọ dị mma ka ihe na-aga nke ọma. Wee na-asị ya na nsogbu bụkwa na kọstọmas a na-enye ọkụ a ha ga-akwụkwọ ụgwọ, maka na ihe a bụ ihe anyị na-ahụ kịta. Maka na n'eziokwu ọkụ na-adịzi karịa. Ịbịa na Twitter handle anyị, ịbịa na Facebook handle anyị, ifu customers ifu na ihe awa ha ka nọ na nrọ na ya mahụ ma ya nọzikwa na Nigeria. Ịghọtago? Wee bụrụ ya, anyị na-agba mbọ ịhụ na ọkụ dị ya, ka anyị ji wee sị na ihe anyị ga-akpa tata bụ mkpa ọ dị ịkwụ ụgwọ ọkụ. Maka na ị ga-ahụcha ọkụ ahụ ị na-amụ ya, ọ na-atọ gị. Mgbe e ruoro ịkwụ ụgwọ, ịma nkwụzi ụgwọ. Mgbe e ruoro ịkwụghị ụgwọ, abịa disconnection, iwebe iwe, buo ọgụ, buo mma, were osisi ka ịkụgbuo ndị bịara edisconnect ọkụ gị maka ịkwụghị ụgwọ. Ọ dị mma. Ọ bụ olu Patience Ezeagụ ka enụchara ugbu a si na ngalaba mgbasa ozi nke EEDC. Anyị na-ekwu n'isiokwu anyị nke ụbọchị taa, mkpa ọ dịara gịwa bụ onye na-amụ ọkụ ndị EEDC ịkwụ ụgwọ ọkụ gị n'oge ị kwesịrị ịkwụ ya.
nke kachasị nke bụ na a na-ama ọkwa kwa mgbe na-asị na ọ na-adịzi mfe ịkwụnye ụgwọ nke a abụghị oge ị ga-asị na ewetara gị na ị ga-eje ije si ebe a jee ebe a tupu ịkwụ ụgwọ. Ha mere ya ọ dị mfe na ị nwere ike isi mana ekwentị gị kwụọ ụgwọ ebe a na ndị nwekwana nke na-egoro akara eji akwụ ụgwọ eji amụ ọkụ nwekwara ike ijegasị n'ogbe dị iche iche dị ha nso ma ọ bụ isi na ekwentị gị wee goro ya wee kwụọ ụgwọ. Kọtụrụ anyị ka ọ ga-esitere ha mfe ịkwụ ụgwọ ọkwa maka na ụfọdụ amabeghị ka a ga-esi wee na-akwụ ya ka o wee dịrị ha mfe. Ndewo. Dịka a kwuru mkpa ọ dị ịkwụ ụgwọ ọkụ, ụfọdụ na-ajụ sị ya na-akwụkwa n'ụgwọ ya nwetara biil ka anyị bido na nke anwa. Biil ekebego biil kịta maka ndị enwetaghị biil. O nwere onye jụrụ anyị na Twitter wee na-asị na enwetabeghị biil kedu na o nwere akara nke a na-etinye wee send ya na nọmba wee nweta biil na ya emeghị ya na-enwetaghị ya. Anyị wee mee ya ọga anyị zikwa ozi si ya na ọ na-aga ya jee ka o mee ya ka ọ fụ ya ide biil na ekwentị gị dịka onye chọrọ izi ozi ya na-akpọ text message nke ozi ide biil star ide akaụntụ nọmba gị isend ya to 0815 082 5555. Ime ha na nke ozugbo ị ga-eme gịnị? A ga-esendetara gị ime ya kịta ezighachiri gị ozi azụ EEDC ezighachiri gị ozi azụ wee gwa gị sị gị dekwe kọrent biil gị kọwara gị ya otu ọ ga-ekwe gị nghọta ịfụkwana ya mara na ihe kwuru ka a na-eme. Ọ dị mma ụna ya na ọ dịzi mfe na gịwa na-ajụ na-echọrọ ịgwụ ụgwọ mana ezitebeghị gị ihe ị mụtara ya bụ biil na ị nwere ike site n'ekwentị gị a ide dịka isi ezipụ nkenke ozi ide biil ideye akara si na nke mita gị ahụ ọkwa ya bụ nke ju akaụntụ nọmba iji akwụba ụgwọ na ebe ị na-akwụ ya iwezije idezie ya bụ biil start akaụntụ nọmba wee zije na 081 082 5555 ọkwa ya 0815 082 081 082 555 ezije ebe a ozughị ezu 5 nọ 0815 082 5555. Ọzọ dịka ibia ịjụrụ m maka ụfọdụ ga-asị oke ha enwetago biil kedu ka ha ga-esi wee kwụọ ụgwọ ọkụ. Ịkwụ ụgwọ ọkụ ọ dị ọtụtụ channels ebe dị iche iche otu nwere ike isi kwụọ ụgwọ ọkụ. Ị nwere ike were ego anwa jebe n'ọfịs anyị nwere cash offices ebe niile service centers anyị niile even o nwere service center ndị nwere more than 2 cash offices ije ebe anwa kwụọ ụgwọ. Ọ bụrụ na ị chọrọ ihe na-emekpa gị aha na ịkwụgo tata na ị chọghị ịpụ n'ezi ị nọrọ be gị were smartphone gị wee chọọ ịbanye na quick teller tinye ihe niile ndị a na-etinye ọwụ na prepaid customer ka ị bụ ime nke prepaid ọ bụrụ postpaid customer ime nke anwa ịkwụọ ụgwọ gị through quick teller. Ọ bụrụ na ị chọghị nke anwa ịbanye na webụsaịtị EEDC www.enugudisco.com imepe make payment isorie n'usoro odere gị imepekwu ya ị ga-afụkwa ọ bụrụ na kọstọma abụghị prepaid customer ihe mbụ ị ga-afụkwa bụ your current bill maka ndị chọkwa nwere ike fụkwa biil gị na webụsaịtị anyị tinye ha akaụntụ nọmba gị o bupụtara gị your current bill efu ya ịchọzi ịkwụ ụgwọ ịgbada afọ ebe edere maka ịkwụ ụgwọ itinye ihe niile connect ya to akaụntụ gị na bankị gị ịkwụọ ụgwọ. Ọ bụrụ ndị na-arịchaji ịkwụọ ụgwọ ahụ enweta token. Ọ bụrụ na ị chọghị ime nke anwa ị nwere ike n'ogbe gị apart from EEDC cash offices enweziri so many places EEDC pay your ndị na-eme ma POS pay your EEDC bill ọkazi nkụ n'ogbe ọkazi nkụ ije ebe ahụ megene je kwụọ ụgwọ. Ndị ahụ ihe anyị na-akpọ ha bụ collection agents ije ebe ahụ jeje megene kwụọ ụgwọ.
ọzọ dịka ịbịakwa ị nwekwara ike jekwe na bank ma ọ bụ na bank dị gị nso ijeje kwụọ ụgwọ ihe niile a bụ ebe dịgasị iche iche ị nwere ike isi wee jeje kwụọ ụgwọ. Ọzọ bụzi na ụfọdụ ga-asị gị na ya kwụrụ ebiliri ya 5,000 ya kwụọ 1,000 kedu ihe eji wee kọtụ ọkụ ya. Onye ọbụla ebiliri 5,000 ijeje kwụọ 1,000 or 2,000 ihe anyị na-akpọ ya bụ underpayment. Ịma na Igbo ọ dịghị mma kwụọ ihe ahụ ebiliri gị tụmadị kịta onye ọbụla na-asị na ọkụ na-adị na ọkụ na-adị kịta ihe ọzọ ị ga-anụzi bụ na EEDC egbuo anyị na biya a sị na ofe dị mma ọkwa na ego gburu ya beta soup na money makers otu ọkụ na-adị ihe ọ pụtara na anyị na-egote ọkụ na asọlokeshọn anyị na-agbagote anyị wee na-enye kọstọmas anyị so o nwere ka ọ ga-adị mgbe a ga-ejiri ịkwụ ụgwọ ụfọdụ asị gị na ha da akwụkarị 2,000 mana ị nwere ọkụ nwa ọkụ ọfụma ọ sị gị na ihe ama bụ na 2,000 ka a na-ebili ha n'ihe ya ga-akwụ na nke ị wetara 3,000 or 3,500 na ya ma nkwụ so ụfọdụ abịaje rilizie nwa nkịta n'ọbe ha na-ekwe ndị EEDC chụba ha ụfọdụ ejedowe aka na ebe na poolu eletrik ebe iji erigoro ka igbubi ọkụ ọ bụghị mmasị anyị igbubi ọkụ mana fụ anyị nwa inwe ike na-alụ ọrụ dịka o kwesịrị. Kịta eme vandalizm asị anyị na emego vandalizm si jee weta akụrụngwa ezuru ka ahụ na ọkụ na-enwe kịta asị na fuse nke a wepụrụ kịta asị everyday due to the nature of our network ọ bụghị underground enwere ike overhead ikuku ekuho osisi adara moto accident mmiri so many things so many environmental factors na-eme network anyị affect ụfọdụ bụrụkwa ndị mmadụ mere ụfọdụ bụrụ mmadụ mere emesi anya ihe ama bụ EEDC so anyị nidere ego a ka ọkụ na-adịwanye ego ka anyị nidere maka ego ka eji ya kwụ ụgwọ ya bụ ọkụ mebeta ọkụ aka na-asajisi ya na-emente ya afụ na ọ na-enye ọkụ ọfụma ya bụ ego dị anyị mkpa ụfọdụ ga-asị na ọsọsọ ego ka anyị ma anya ego ka anyị nidere iji ego ji ọrụ ya bụ biko maka ndị na-eti ndị kọstọma ndị ọfisas anyị ihe na field ebe ha na-arụ ọrụ biko ijide ụgwọ ọkụ kwụọ ụgwọ ọkụ ọ bụghị ijide ụgwọ ọkụ ikwere ike si na man disconnect gị ịkpụọ egbe ịkpụọ mma ịkpọọ dịlizi gị ha bịa chụba ndị a we are not enemies like the police we are also your friend ya bụ a na-adị mma aka nne kwụ aka ekpe akwa aka nne ọkụ a na-adị n'ikịta enwekwara ike akwụghị anyị ụgwọ otu o kwesịrị ma enwe ịkwụghachi ndị a nwetara ọkụ ife o nwere ike ọ gbadakwa mana ya achọghị ka ọ gbada so for us to sustain this ị na-ahụ na ihe a na-emenụ na ọ na-adịwanye mma ọkụ na-adịwanye anyị chọrọ ego ka anyị ga-eji wee mee ya wee sustain ọya ọkụ a na-adị ndewo ọ dị mma ụna anọ ya ọ bụ olu Patience Ezeagụ nke si na ngalaba mgbasa ozi nke EEDC na kwara uru ọ bara na ị ga na-akwụ ụgwọ ọkụ dịka o si kọwaa na dịka ọkụ si adị ugbu a nọọ ego mere ya n'ọkwa n'aka mere azụ gbaa nkọrọnkọ nọọ ka o si agbalite bụ ka ha si akwụ ụgwọ na ọ bụọ na ha na-azụkwana ya azụ na-azụkwana ya na-enye ha ka o wee zuo ọra nọọ ya bụ ihe a na-agba mbọ wee na-akọwa ka ị wee kwụọ ụgwọ ka e wee jikwara ego anyị na-akwụ wee na-azụkwa ọkụ onye ọbụla wee na-amụ ọkụ ya ọzọ dịka ibe ya bụ na ugbu a ọkụ dịbagoro echekwana na ọ bụ ego ahụ ị kwụrụ na mbụ ahụ ịga nke o si amụ ọkụ na mbụ oge ụfọdụ o nwere ike ọ bụrụ na ịmụ ọkụ ofu nkeji ọkụ ọdụzie na mgbede mana ugbu a ọkụ na-adịzi ka isi amịrị ọkụ a na-amụ ya bụ ka ego si aga ya bụ na ị kwesịrị ịma na ka isi aga na ọ bụ ka ego si aga kawa na-agụ ya ọgwụ maka na unu gwụrụ ya ọgwụ wee zụta otu unu si enyekwa ndị mmadụ ka unu si agụkwa ya ọgwụ ka ndị mmadụ si amụ ọkụ otu ahụ maka ije na họteelụ jericha n'isi a wetekwuo efere ọzọ wetekwuo efere ọzọ ị ga-akwụ ụgwọ efere ite ahụ ọ bụghị ọsọ ofu efere mbụ ọnwa ka iwetara ka ị ga-akwụ ụgwọ ya ya bụ na ọ dị mkpa ihe anyị na-ekwu n'ụbọchị nketa mkpa ọ dị otu anyị fụgbagoro ọkụ ijisi ike na-akwụ ọgwụ ụgwọ ọkụ ha nke ọ ga-ebe were ihe mebiri n'ogbe gị ejiri ike wee bịa rụzie ya ya bụ ihe anyị na-ekwu n'ụbọchị taa mkpa ọ dị ịkwụ ụgwọ ọkụ gị n'oge kwụsịrị okwu ya anyị bịa azụ anyị na-atịkwa ya n'oge ahụ i nwere ike wee jụzi ajụjụ ole na ole nwere ike
ịjụ na ndị asazụ abụ m Chizi Ani ọgba oge EEDC ka anyị na-aja kparịta ụbọ ka anyị Enugu Electricity Distribution Company, EEDC, wishes to remind her esteemed customers that electricity bill for this month, which is for energy used last month, is out. EEDC appeals to her esteemed customers to please pay their bill to avoid disconnection and to enable EEDC to serve you better. They urge all those owing arrears to please pay in something to reduce their bill when paying the new bill. Avoid energy theft of all sorts and report anyone stealing energy in your neighborhood on 084 700 110. Avoid tampering with your meters or any sort of bypass, as this will attract a fine of 50,000 naira plus additional charges. Please pay your bill, as EEDC is committed to providing improved services to her customers. This message is from the Enugu Electricity Distribution Company, EEDC. Please spread the message to your neighbors. EEDC, power to the southeast. Ọ ka ijikọ aka ọnụ fún ọkwụ na-adị anyị na ijikọ aka ọnụ nwee ihe kwesịrị ime EEDC a na-ego ọ bụ oge anyị na ndị EEDC ji akọwara anyị mbọ ha na-agba ịfụ na anyị were ọkụ n'ala Igbo ka anyị nọ n'egwu a ada bụ Patience Ezeagụ si na ngalaba mgbasa ozi nke EEDC na-akọwara anyị uru ọ bara anyị ga-eji wee na-akwụ ụgwọ ọkụ mana ugbu a enwe ndị jụgara ajụjụ ma zite ozi ma ọ kpọọ na izu ụka na gara aga ma ọ bụ na mpaghara ebe nzikọrịta ozi nke EEDC na nkenke na egbughị oge ada nwaanyị ga-azaghachi unu ka ịtọ ntị na ana nụ ụmụ ajụjụ ole na ole unu jụgasịrị ka o wee saa ya unu ka weziri efe ya na okwu ole na ole. Ndewo. Ya bụ ndị jụrụ ajụjụ na program nke gara aga before nke last week and ekwere m ha nkwa na mbọchị ahụ mbọchị ajụjụ onye ọbụla jụọ ka enye ya ọsịsa. Ndị a naghachiri wee nweta ọsịsa ya bụ ndị a ọka n'ibo onwe onye kpọọ sị na all transformers na n'ibo nọ na low voltage nsị agwa m ebe ọ nọ sị na onweghị ihe dịka ebe ọ nọ na ha niile dị down. Nke ọzọkwa onye ọzọ kpọkwa ọzọ sịkwa yes na the whole n'ibo nwee power supply. I wee jụọ ese the feeder network manager wee sị anyị nọ mgbe aha ha nwere relay problem na n'ibo 11 kV feeder mana ugbu a edozichaghị na ọkụ na-adịzi ọfụma. Onye ọzọ bụkwa onye kpọrọ onye ọzọ kpọkwa anụ bụ na onye kpọrọ FB from Amachala Ọgbụịkọ Enugu Ezike ọ sị na ha nwere feeder pillar issue na ha enweghị ọkụ for ọnwa n'one kịta. Anyị akpọkwa onye na-anụ arụ ebe ahụ onye dị in charge bụ feeder manager ọsị anyị na adọnyego feeder pillar ọhụrụ. Ọzọkwa bụ Ejiofọ 9 mile ọ sị na ha na-enwe low voltage na okpokolo ụmụdim okpokolo new layout. Ihe a chọpụtara bụ na ndị electricity committee na-ahapụ na-eji aka ha eje akpagasị aka eme clear for o nwere ihe ha ji aka ha eme na netwọk anyị ha da-abịa aka anyị ya bụ ihe anyị na-enebali anya. Afikpo no supply since last month. Anyị wee sị oke anyị ejego US asị anyị na mgbe anwa na ezilo fida na-enye Afikpo ọkụ nwere fault mana ha edozigo ya na ọkụ abịagokwa n'ebe anwa. Onye ọzọkwa kpọrọ ọnụ na PWD Ngodo afịa bụ Sunday ọ sị na transformer ha dị vandalized edozichago ebughachi na since ahụ na ha enwekwaghị ọkụ. I wee jụọ ese asị na vandalize gokwu ya ọzọ na vandalize go transformer ahụ ugboro ya bụ na ọ bụrụ na onye na-eme biznes ị na-aga n'ụzọ a ndị ochi na-ezu ngwa ahịa gị ịma kọntinu na-aga n'ụzọ ahụ ya bụ anyị for now anyị chọrọ ka anyị si ya na n'imi mara ihe kpatara ya mara otu a ga-esi wee mee anyị na kọmuniti anyị na ha kpakọrịta ka mara ebe ka mma otu a ga-esi were mee ka enwee ike na-enwe nchekwa ebe ahụ. Ọ ga-abịa etinyekwa ọzọ agara iwepụ ya maka ụjọ na-atụ anyị na etinyekwa ọzọ na a ga-eme gịnị a ga-ewepụ ya maka ego ka anyị ji azụ ya. Ya bụ ihe ndị a bụ ihe anyị nwetara ọsịsị ya ka anyị rụzie maka ndị ọzọ ka ga-akpọ. Ndewo. Ọ dị mma ụna anụgonu ya na-abụ na aka na ha anwụ ụna nke a gosiri na ihe niile na ya akpọ na ndị EEDC bụzi akpọ aza ịkpọ ha kọọrọ ha mkpa gị
ka ejiri ọsọ wee za gị ihe o jizizie mkpa na ị ga na-akwụ ụgwọ ọkụ gị a na-ekwu ya ifugo ozi ihe o jide mkpa na ị ga na-akwụ ụgwọ ọkụ maka na ịkwụ ụgwọ ọkụ ihe nebia ka abụzie ya 09097711009 or 09023111009 ị nwekwara ike ịkpụ na 07050791009 ya 07050791009 ịkpọ ugbu a ị were ohere ịjụ ajụjụ kedu ka ọ kwụsịrị n'ogbe nke gị kedu nsogbu ị na-enwe na ịkwụ ụgwọ na ịchọ ịkwụ ụgwọ ma ọ bụ na ọkwụ tụasịrị na ọkwụ dị na ebe niile na-adịzi n'ala Igbo ugbu a ọ na-adị na ogbe nke gị ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị gwa ya afa gị na ebe iche akpọ